Ndị be anyị ndewo nụ. E nwere okwu m kwuru ụnyaahụ. I said something yesterday and I want to elucidate on that. M chọrọ ịga n'ihu kọwacha ihe m kwuru ọfụma. M ga-achọ ikwu na Igbo karịa, mana ebe a ga-etinyekwa oyibo m ga-etinye oyibo, ebe m chọrọ ka ndị na-awụrụ ndị Igbo m ga-etinye ya. M kwuru ụnyaahụ na m ga-ebido jikọta ndị niile na-ekwu okwu Biafra ọnụ na mbụ nna. Enwe otu situation ga-eji mee mmadụ nna ya mewe ka nna. Ihe m ji na-eme ihe a na mgbede a, achọrọ m okwu m ga-ekwusi kịta ịnaba iche echiche maka ya. Ị chọrọ ikpe ya ikpọwe, ị chọrọ ihe ọbụla ị chọrọ ime ma ebe ịnaba ha na ichegoro echiche maka ya. Africa na Europe nwere almost same time, so maybe 1 hour difference. Mgbe anyị na-arahụ n'Africa ka a na-arahụkwa n'Europe. Dịka m kwuru ụnyaahụ, abịa na ihe gbasara Biafra taa, agbanigo m ike m na Chukwu ma na mgbanigo ike m and obiọma dị m. As long as m bịa kwuo okwu na United Nations Forum, ọ nọ rekọd na mụ abụ onye izizi after Ojukwu mesịrị ihe Biafra 1970. Mụ awụ onye izizi, onye ịbụa, ma ọwụ onye ịbụa ikwu Biafra na 1999. Enweghị ka a ga-esi megide wepụ ya na history. Mba, ọ sọrọ kpọọ Uwazulike ashị. Enweghị ga-ewepụwu nke ahụ. Enweghị ga-ewepụwu the history na ọwụ Ojukwu bụ ụzọ mee ihe gbasara Biafra, na onye nke ọzọ bịakwara mụọ ya Uwazulike. Mụa bụ onye izizi ikwu n'okwu gbasara Biafra na United Nations. Ọ nọ na history, ọ ga-anọkwa na history, na enweghị ga-ewepụwu ya. Enwere onye ọzọ ga-ekwu anọsitekwa ọnọdụ ndị Biafra na United Nations echi ga-ama na ya bụrụ onye izizi, na ọ bụ Uwazulike bụ onye izizi. Ihe anyị na-eme taa bụ ihe gbasara inwe onwe Biafra. Enwe onye na-eme ya maka onwe ya, eji na-eme ya maka ọdịnamma. Ụbọchị gara aga kwuo okwu na United Nations, nwere ike ruo akpọkwa m echi ka m bịa kwuo okwu m lesịa ofu nwanne anyị kwana ụmụntakịrị ndị a na-etonite ha ga-akwụkwọ ekwugo nke m. Biafra bụ nke ofu onye. Gịnị ka a na-azọkwa onye mgbe a na-asọta Biafra taa, ofu onye sị na ya ga-awụ anọ n'ime Biafra? Ọ dịghị okpere omume. Ọ dị mma ka anyị jikọta aka, iwere ofu azịza ịgbajie ya, mana iwere ofu azịza tinye ya n'ukwu, kechie ya, ịgbajie ya n'arụ ahụ, igbeji ya n'arụ ahụ. So ọ dị mma ka anyị nọkọta n'ofu. Ịnọkọta n'ofu abụọ na abịasị ngwa ndị dị mma sọ ngwa unu na Ipob ngwa join anyị, ma ndị LNC, BNC, Biafran National Congress, ngwa onye ọbụla bịakọta na mba ọwụ ya. Ehiwego ya bụ otu a na-akpọ Biafra de facto customary government. Abịa na Biafra de facto customary government, onye ọbụla nọ na nke ya. Naanị anyị nwere ebe a representatives na-eme meeting. Bimasop nọrọ onwe ya, BNC nọrọ onwe ya, Biafra Nation Alliance nọrọ onwe ya, ndị niile nọrọ onwe ha.
orukwechi IPOB bata IPOB anọrọ onwe ya ndị enwere privileges ị na-eme enjoy na your own group. You can enjoy. You control your own group. You have your majority wherever they are. Nobody comes into your organization. Mana okwu dị agha ama na ndị a ji ofu obi eme ihe. Ọ bụrụ na enwe ihe nwanne gị na-eme na grupu ya ị na-alaikịchara, ị ga-alaikịcha ihe onye ọbụla na-eme, imechi ọnụ mana akpụtara n'ilo na-akpọtọ ya. Enwere polisi nwanne gị na-eme na-adịrọ mma, ị nwere ike kpọọ ya na fon sị ichekwa na ọ ga-adị ụta dị ụta. Ọ sịgodu na ya ga-eme ya otu ahụ, ịgbachie ya nkịtị mana apụtakwa n'iro kọtọwa ya. Mgbe ịpụta ha na kọtọwa ya, ndị iro ama na ya na-eme nwere isi na ha dị divided. So nna ya ndị otu m niile ndị bụ Biafran stata gaba ayọ ka m na-ayọ ọwụ iwu ka m na-eti. Achọọ m onye ọbụla na-eso Biafran bụ ịpụta kọtọwa onye ọbụla nọ na grupu ọzọ ma ọ nọ na IPOB ma ọ bụ ESN ma ọ bụ unknown gọọmenti ma ọ bụ BNC ma ọ bụ Biafran National Alliance, whatever, anything Biafran, don't criticize. Mechie ọnụ. Ọ na ihe ha na-eme adịghị mma, mechie ọnụ. Mana ekwukwe ịpụtakwara ya kọtọwa. Ndị a na-apụta na Facebook na-akpọ nke a Nnamdi Kanu mere nke a, IPOB emekwe nke a, ndị nke a mere nke a, onye jikwana aha m ekwu ọzọ. Mpụta ha na nụ ya na ebe onye Biafran pụtara na soshal midia Facebook akọta ọnụ akọgheri ọnụ, ịnọ na nsogbu. Ihe m ji na-ekwu ya ugbu a bụ on 30th a ga-enwe national meeting ratify ya ihe a m kwuru ka parliament ga-ratify ya maka na banyị na Biafran bụ anyị na-eme dictatorship. Anyị nwere gọọmenti on ground, anyị nwere legislature, nwee executive, nwee judiciary. Ya mekwuta bụ the parliament ga-ratify kwa ya ma ọ ruo on 30th. Otu aka anyị si na-alụ. Ọ bụrụ na apụtara na-akparị Uwazulike, rapụ ndị na-akparị nsogbu anọ. Aga na-alụtara m ọgụ, aga na-akọtara m ọnụ, edifendụ na mụ. Ajụ anyị ga-ajụ onwe anyị bụ over the years now ebidoro na-akparị onye pụta kparịa nwanne, onye nke akọta nwanne, onye ka anyị nwetago Biafra. Ka onye kọtacha nwanne gị mgbe ị na-agazi na bank akaụntụ gị billions of dollars enu ebe ahụ because na ịkọtọrọ nwanne gị Biafra under Biafra group. Ọ nwaanyị ka anyị na-ebu, enwebe ọ na-eduga anyị. Efu ha na-eme taa apụtazi onye ọbụla chọrọ inwe republic nke ya. Ejọ chọrọ inwe republic, Ishikiri chọrọ inwe republic, Akwa Ibom chọrọ inwe republic. Ijụ onwe gị ajụ kedu ihe kpatara ihe ndị ahụ? Ọ bụrụ na ha chọrọ inwe republic, ọ ndị iro anyị dịrị asị ha ma onye dị otu ahụ. Ndị n'anya mgbe m bidoro ime ihe gbasara Biafra, ajụrụ m ke ndị ụba m sị na 5 Eastern State onye kwuru oge ahụ ọtụtụ ndị mmadụ abịa hapụrụ ndị nka, hapụ ndị nka, hapụ ndị nka. Ihe m jiri mee ya oge ahụ bụ ọ bụ ihe jọgburu onwe ya ịpụtasị gị na onye asị, gị na onye asị, gị na onye asị, gị na onye asị. Apụtazi ndị ahụ sị gị na ha so si ha ọwụ gị na ha so egwu gị na-eme gị maka na ndị ma bịa ndị ebe ha ga-aga ebe ahụ esi na ndị gị na ha so ka ha nweta ha. The moment ha pụtara sị na ọwụ gị na ha so
ịdịgo weekend dog. Mana ọ na-adị mma ịpụtasị hapụgodo ndị ahụ si na 5 eastern states ha ji aka ha na-abịazi na-asị na ị hapụrụ ha ọkwanụ maka anyị agbakọbụ kwuo maka ya si na unu ga-eso maka na anyị na ụlọ ekwugwere na anyị agbagbeghị ụlọ anyị chọkwa ụlọ uwe igwe ụmụ ha ga na struggle to be part of it. Mana ịpụtasị na ọha azụ ha enyewe kọndishọn kpọrọ gị ngala na ọ maka ọyịlọ ha ọ maka nke ha ọ maka nke ha na ị chọrọ ịbịa mee ha ọbashado ịnọzie na defense side nọzie na defense mana ha gwara aka ha na-abịa ibu na ọgwụ maka enye ha conditions onye m ji mee ya oge ahụ mana pipụl aghọtasịrị ya a na-ekrisaiz mgbe na-akpọ m ihe na mmanya m na-ekwu na nka ya m na-ekwu oge akwa ya na-eme taa anyị ga-atụrụ anyị iji akọ n'uche na-eme ihe onye akọ n'uche ya na-aghọ ya. Enwere obere akụkọ m ga-akọrọ unu. By 1993 Abacha nwụrụ, Abdulsalami Abubakar batalụ n'ọchịchị were lift a ban on politics. Mgbe o lifturu ban on politics, before then Abacha form go SDP, NRC, all those things. These parties they be the function at that time. But the two major parties that time, Babangida, yeah, the two major parties were both SDP and NRC. Abiola no way battle is China SDP. Mua, I will go my lawyer, I will go to bar. Mpụtara ịzụ ọchị mgbe ahụ as a state legislator under SDP. So Abiola mgbe ahụ our presidential candidate. Enwere ebe a na-aga mgbe ahụ ime campaign, a ma-eso ndị na-aga kwadosia maka campaign. So mgbe ahụ hụrụ ụmụaka, I was a politician that time. Ịbịa taa ndị niile na-ekwu maka Abiola na-ekwu Abiola ndị amị enyere pawa na-eme ya aghọta ihe gaga underground ama ihe kpatara ndị amị enyere chọọ ka ọchịa maka na ebe niile a na-aga mgbe a na-aga ime kampen ihe Abiola na-akpụ n'ọnụ bụ ndị amị maka na ndị amị achịala for a very long time, so civilian population achọghị ihe gbasara amị. So Abiola no way capitalize on it as his own campaign strategy. People will not go say na eswe hana in his ya game bo ikuchapundami or the general ya ga retire ya ga menka. People will not go campaign no only use it. Mbemesi who win election. I feel threatened. Moreover, the young generals, all these brigadier generals, people like Marwa, people like David Mark, and the rest of them. That's no man. When do you have Babangida? Don't we anything without the young generals? Abiola Chizi is history onye na maka o siri ga ọ maka gịnị ihe o kwutere n'ọnụ ya mana immediately gara kpọpụta Obasanjo. His press jụrụ Obasanjo bụ kedu relationship gị na ndị amị general. Obasanjo so tio mpakwa biko makwa ha eji azụ ndị amị he just one general. I no, they can bring security, they can provide security for the nation. The moment that's where Obasanjo in, that first week is where they are in. Can you remember?
the whole generals you have served, with all of them. Up to the brigadier general, all the brigadier generals, including Mawa, who then was the governor of Lagos State. Oh no, that all of them. Him Jina atụrụ n'ilu abụ. Una hụna two scenarios. Onye nke a sị na ya wụ president, lekwa ihe a ga-eme. Ya win election as president. O megburu ya, ekwe ka o mee ya. Ka ọ wụrụ president, ka esiwo ya in. Onye nke ọzọ sị ya wụ president, mba kwa ya ma mekwa ya, mba ike adịrọkwa ya. Immediately esiwo ya in, all the first thing o mee, because o nwetagwo the power. Him ji na-ekwu ya wụ ndị be anyị na-ekwu okwu. Enwere ndị ilu ndị be a na-atụkwasị mbe si n'oge ahịa sụ a ga-azọgbu nwaanyị n'ime. Oru mgbe ahịa sụrụ ndị mmadụ azọgbuo nwaanyị n'ime ejide mbe na ọ bụ ya. Ebe o kwuru ekwu n'ọnụ ya na ọ na-agọzi na ọ bụrụ ya. Ọ ya na-akpata ya ihe mmadụ kwuru n'ọnụ na-egbu ya egbu. So ị na-ekwu okwu jiri nwayọọ. Ị nwere ike kwụsị okwu enweghị imere. Onye ọzọ ga-emekiri gị asị na ọ bụ ya. Ejire ka egbuo. So ọwụ ilu ka m na-atụrụ unu, ọwụ ụka ka m na-abụrụ unu. A na-atụ ilu si nwatakịrị mara ihe ya gbuo onye gburu nna ya, ma nwatakịrị ga-ama ihe onye gburu nna ya egbuo ya. Nwayọọ nwayọọ ka eji raracha ofe dị ọkụ, nwayọọ nwayọọ. Unu n'anya taa abịa ụmụnna anyị pụta ha na-asị na ha amasị ndị anyị bụ the disowners, moreover the governors. Ihe ka ha na-eme maka na egwu na-atụ ha na a ga-egbu ha, ndị Naịjirịa ga-egbu ha. And ha bịa ha anaghị afụ unity among us. Ha na-afụ what they don't see unity among us, enweghị ele nye confidence asị na ọ ga-enwe ịchọkwa ndị alụmilitere onwe ha. Even ndị ọzọ anụwa, ụmụnna anyị ndị ọzọ anụwa, ha ma sọpọta anyị, ha ka ha sọkwa ndị ka anụwa ha zọbụrụgo onwe ha. Ndị ha ga-abịa sọpọt hapụta ha sị mba ka ama ha ga-azọ ha nọrọ onwe ha. Mana anyị pụta taa jikọta aka ọnụ, nsogbu adịghị n'obodo. Ndị niile na-agbachisa asịsị na ọwụ ha ga-eji aka ha na-achọ ihu anyị ebe ihu anyị dị. Ndị niile apụta taa sị ha because ọnwa anyị nwa ga-enye ha sekuriti. Enwe ndị ọzọ ha ga-achọwazi sekuriti ahụ, chọwa our support. Ha ikwu ka ga-eme. Onye m jesi na ọ dị mma ka anyị nọkọta na udo. Ekwuone m ya, ịnọkọta ọ na-abụ na onye nke apụta ọba na ya organization ma ọ pụta sị na ya wụ overall of this and that. Ga-anụ na ya ụlọ organization na-eme ihe ị na-eme, mana hapụgodo onye ọbụla tọ na-akparị nwanne ya ka a nọrọgodo at that level. Onye akpọtọ na nwanne ya, onye egbuwe achara onye egbuwe, onye akpọ n'ibe ya onye ikoli. Sọsọ ime nke ahụ ha ga-anọtụsị na ha echenjikwala egwu atụwara. Ndị m ji na-ekwu ihe awụ unu n'anya. Ọtụtụ ndị mmadụ anwụgo na ihe anyị na-eme. Mụnwa nọ na Naịjirịa ama m ihe na-aga. Our young men anwụgo egbugo so many of them. Ndị mmadụ pụta ha na-ekwu nke ha ahụ, nke unu na-ahụkwa. Enwebụ onye na-emekwugwe impact na ihe a. Ipob Nnamdi ka na-emekwugo impact. Ọ dịghịzi mmadụ ịnọ obodo ọzọ n'ebe a na-enye ọda na-eme ya obe. Ọ dịghịzi, onye si na ọ dịghịzi ya bịatụrụ ya nke ya. Mana ijele a na-anụ n'ọgbọ for a very long time.
enwere ihe ndị be anyị na-akpọ onye ekurum bụ mmọnwụ, mana data onye ekurum ọwụ onye ọbụla na-agba ya na be anyị. Bifo ịgba onye ekurum ị ga-eru 60 years and above. N'etiti abalị ka a na-agba ya, between 12 and 2 o'clock in the night. Onye ekurum na-epe, ọ na-epe ọtụtụ oge, maka na onye ekurum bụ ọtụtụ oge ụmụ nwaanyị apa ya. Ilu ka m na-atụ, if you make a mark, you sustain it and keep that credibility there. If you continue with it, you destroy it. You sit at home, you don't overdo it. When that dike na-akparu ike, cool down. Eme echete gị na ihe anyị na-eme imere. Mana I continue with it every day. Ụmụ nwaanyị apa gị. Ilu ka m na-atụ. Anyị ga-eneba anya. Ọ bụrụ na ụmụntakịrị ndị na-asọpọtụ gị fụrụ gị n'anya, believe in you, mgbe ị na-apụta ọ na ha nwụsịala as a leader. Kedu ka ị ga-efi elu? Up to today, ana m echeza Ifeanyị ma anyị CSO agbagburu n'ihu m n'ụmụlọ ọlọ Ọkigwe. Nnọtụma na-asị o masịka na mma na a ga-abụrụ ya dị mma pụta mma gaa n'igwe ya with other innocent security men egbu. Because ndị a ndị believe in me, they died because of that. So ị nọrọ as a leader, ịfụ na ndị believe in you na-egbu ha, obi agadịghị mgbe bọọlụ n'elu, unless ọwụ na enwere ihe ọzọ ibu n'uche. Ikwute maka ndị agha believe in you a na-egbu gị sọpụta pedal kene wọchị akata nsisi aga. Anyị ga-enaba anya na the issue of unity. Unity of purpose. The more the merrier. Together we succeed. Cambodia so many people have been calling me. Say, hey, na biko na mbale kwa na ona, hey, ka. How the young also the young make this video guitar. So many people are now say, hey, I'm doing ka, hey. Who says so head your tag, you know, who's so bad. Enweghị onye emejọrọ na ihe gbasara Biafra taa karịa mụnwa. A blackmailụrụ m nke dị egwu. Mana onye m na-agazikwa agbaghara na m onye ọwụ na. Nke ndị m na-anọta na-ekwukọrịta kwa mmefọ obido dị na kwa ndị socha mgba na-akpọ m na but I'm now very good people. Okita m na ha meet ka ndị m na wonderful human beings. Perception. Ihe ha nụrụ Uwazulike bụ nke a oke nwụrụ mmanya enwe nke m na-emekọrọ ihe. Mana nke ha gala ka a bịakọta ọnụ. Enwezi ihe mụnwa na-achọ. Ihe m ga-anọta awụ ijikọta ụnụ ọnụ. Unu chọọ ndị Biafra de facto customary government. Mgbe the committee pụtara, ha sị na mụ na Asari Lukobo ga-awụ co-chairman. What for? What for? Asali is my younger brother. Let him be the chairman. Kenya Nazo. We are all fighting for the same thing. I will support him, and I support him, and I'm supporting him. Must I be chairman? Huh? I don't need any position in the end. Like as I now, I praise the United Nations. I'm done with it.
I don't even want a repeat of it. If tomorrow morning they say they want to negotiate with the Biafran groups, and whether it's in Abuja or in Enugu, I'll be the last person to lead. The younger ones should lead. I will be at home, acknowledging whatever they say there. Yes, I'm in support. Yes. All him to that. Ojukwu Nnamdi na-ekwu Biafra, ya na-enye m support. To the extent that our passenger chọrọ even to embarrass him, isi na ya ga-detain ya because of the support ọ na-enye m as a father. So ihe ka ga na-emere ndị ọzọ. Mana ọ dị mma nwatakịrị pụta ọ na-akparị onye tọrọ ya for whatever reason. Mana nke a eme na onye ọbụla gwa ndị na-eso ya. Majority of ihe ndị a na-emekwa ndị na-eso ndị mmadụ, ndị filụrụ na ka ha onye ha na-eso hụ ha azụ na ha na-agba mbọ na ịkparị ndị ya na na-adịrọ na mma. Enweghị ebe ọ ga-eduru anyị because kamgbe anyị na-eme ya enweta nne Biafra, mana anyị kwụsị taa m ga-afụ the difference. Ebe a ka m ga-akwụdo taa, ama m maka ihe ọzọ m chọrọ ikwu. Ebe a ka m ga-akwụdo taa. M ga na-ekwu okwu na stata aga m ga na-ekwu okwu until ihe a m na-ekwu abacha unu n'isi. Ama m mgbe m na-akwụsị mgbe m ntakịrị were some will say, hey, it's very ugly. It's a very ugly man. What has that one got to do with it? Some people say, he's a very stupid man. The person Uwazulike Iwetele Biafra. Papa unu. Enwe onye ga-apụta taa ya sị ka ya kara nwa ya. Ezigbo nna, ezigbo nne na-ekpe ekpere ka ụmụ ya kara ya. Nna ọwụ na-apụtara ma nne pụtara sị ka ya kara nwa ya, mana onye ọjọọ ka ọ bụ, mana ihe arụ. So onye ọbụla na-ekpe ekpere ka ụmụ ya kara ya mma, kara ya ito ogologo, kara ya nwa ihe, kara ya inwe akụ na ụba. Onye ọbụla na-ekpe ekpere, onweghị ga-apụtara sị ka ya kara nwa ya. So ya kwa ekpere m na-ekpe ka ụmụ m niile kara m, ka otu ahụ unu nọ ndị a niile so Uwazulike is an ugly man, Uwazulike is a fool, Uwazulike is a this, ka unu karakwa mmụọ mana aka unu dịkwa ụcha. He who goes to equity must go with clean hands. M na-ekpere unu ekpere ebe ọbụla unu nọ, ma ndị na-akpọ m iyi ma ndị na-ekele m, m na-ekpere unu ekpere ka unu karakwa Uwazulike, ka ọ gazikwara unu, ka unu dịkwa ndụ mana peace. Enwekwa ihe ka peace. We want peace. We want peace in the southeast. We want peace in all the Biafran territory. Above all, we want unity. Please, I beg you, let there be peace. Non-violence is the motto. Makana, if you kill everybody, at the end of the day, you will still sit down to discuss. That's peace you want. What's the need after killing everybody? All the supporters, all those who love you, when they come out or when they come back, you won't see them again. Because our enemies are looking for ways to eliminate us, to decimate us. And if you give them that avenue, they utilize it, they overutilize it, and commit genocide against us. And then nothing you will do. The international community will look the other side, because they see you as a terrorist, as somebody who is causing problem. Bidonu, what person okwu na akwụkwọ nke ọrụ unu gbasara Abiola and Obasanjo, onye nke chere tụọ ọnụ ya pepepepe m ga-ame nka emesịa omegbu ya ekwe ebe ahụ, ma onye nke ọzọ sị mba biko ụjọ na-atọ mma mekwa mma mee ya, emesịa ohi izu na akọla uche akọbụ uche
m ga-akwụsị ebe a taa mgbe ọzọkwa m ga-akpọ okwu ọzọ ka bara uru. Ndewo.